Akwụkwọ mbụ nke ihe mere isi nke 5. Ma ụmụ ndị ikom Ruben ọkpara Izrel, n'ihi na onye ahụ bụ ọkpara, ma n'ihi na o mere ute nna ya ka ọ ghara ịdị nsọ, e nyere ụmụ Josef nwa Izrel ọnọdụ ọkpara ya. A gaghị edekwa ya n'akwụkwọ usoro ọmụmụ dịka ọnọdụ ọkpara si dị, n'ihi na Juda dị ike n'etiti ụmụnne ya, onye ndu wee si n'ime ya pụta. Ma Josef nwere ọnọdụ ọkpara. Ụmụ ndị ikom Ruben ọkpara Izrel: Hanok na Palu na Hezron na Kami. Ụmụ ndị ikom Juel: Shemaya nwa ya, Gog nwa ya, Shimaya nwa ya, Maịka nwa ya, Reaya nwa ya, Baal nwa ya, Beera nwa ya, onye Tilgat-Pilneser bụ eze Asiria mere ka o jee biri n'ala ọzọ. Onye ahụ bụ onyeisi ndị Ruben nwere, na ụmụnne ya ndị ikom dịka agbụrụ niile ha si dị. Mgbe e dere akwụkwọ usoro ọmụmụ nke usoro ọmụmụ niile ha, onyeisi bụ Jeiel na Zekaraya na Bela nwa Azaz, nwa Shema nwa Juel. Onye ahụ bi na Aroa wee ruo Nebo na Baal-Meon. Ma n'ọwụwa anyanwụ o biruru mbata ọzara bụ site n'osimiri Yufretes, n'ihi na anụ ụlọ ha bara ụba n'ala Gilead. Ma n'ụbọchị Sọl ha busoro ndị Haga agha, ndị dara n'aka ha, ha wee biri n'ụlọ ikwu ha n'elu ala niile nke ọwụwa anyanwụ Gilead. Ụmụ Gad birikwara na ncherịta ihu ha n'ala Bashan ruo Saleka. Juel bụ onyeisi, na Shafam bụ nke abụọ, na Jenaya na Shafat n'ime Bashan. Na ụmụnne ha ndị ikom nke ụlọ nke ndị bụ nna ha: Maikel na Sheshulam na Sheba na Joraya na Jakan na Zia na Iba na Asaa. Ndị a bụ ụmụ ndị ikom Abihail nwa Huri, nwa Jerua, nwa Gilead, nwa Maikel, nwa Jeshishai, nwa Jado, nwa Buz. Aha nwa Abdiel: Ahi nwa Abdiel, nwa Guni, bụ onyeisi ụlọ nke ndị bụ nna ha. Ha wee biri na Gilead n'ime Bashan, na n'ime obodo ya, na n'ebe ịta nri niile nke Sharon ruo ọpụpụ niile ha. E dere ha niile n'akwụkwọ usoro ọmụmụ n'ụbọchị Jotam bụ eze Juda, na n'ụbọchị Jeroboam bụ eze Izrel. Ụmụ Ruben na ndị Gad na nkewa ebo Manase n'ime ndị bụ dimkpa ndị ikom na-ebu ọta na mma agha, na-azọgidekwa ọta ikwe ya. Ndị eziwokwara ibu agha dị ọgụ nnu ndị ikom ụzọ 511 na ọgụ 18, ndị na-apụkwuru ụsụ ndị agha. Ha wee buso ndị Haga na Jetua na Nafish na Nodab agha, e wee nyere ha aka imegide ha. E wee nye ndị Haga na ndị niile ha na ha yikọrọ n'aka ha, n'ihi na ọ bụ Chineke ka ha kpọkuru n'agha ahụ. O wee kwe ha ka ha rịọta ihe ha rịọrọ, n'ihi na ha tụkwasịrị ya obi. Ha wee chịrị anụ ụlọ ha n'agha, kamel ha, ọgụ nnu ụzọ 605, na igwe ewu na atụrụ, ọgụ nnu ọgụ ụzọ na ụzọ 11 na nnu 5, na ịnyịnya ibu nnu 5, na mmadụ ọgụ nnu ụzọ 12 na nnu 10. N'ihi na ọtụtụ ndị egburu egbu dara, n'ihi na agha ahụ sitere na Chineke. Ha wee biri n'ọnọdụ ha ruo mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ. Ụmụ nkewa ebo Manase birikwara n'ala ahụ site na Bashan ruo Baal-Hamon na Senia na ugwu Hamon, ka ndị ahụ bara ụba. Ma ndị a bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha, bụ Ifa na Ishi na Eliel na Azriel na Jeremaya na Hodavaya na Jadiel, ndị dike bụ dimkpa ndị ikom a maara aha ha, ndị isi ụlọ nke ndị bụ nna ha. Ha wee mekpuo mmekpu megide Chineke nke ndị bụ nna ha, soro chi niile nke ndị ala ahụ kwa iko.
bụ ndị Chineke kpochapụrụ n'ihu ha. Chineke Izrel wee kpọte mmụọ Pul, bụ eze Asiria, na mmụọ Tilgat-Pilneser, bụ eze Asiria. O wee mee ka ha jee biri n'ala ọzọ bụ ndị Ruben na ndị Gad, na nkewa ebo Manase. O wee mee ka ha bịaruo Hala, na Haboa, na Hara, na osimiri Gozan ruo taa.